Afa m bụ Nonso Offor. Abụ m onye Ifite Oraifite, Anambra State. Eji m injin moto Venza wee lụpụta Rolls-Royce Phantom Swept. Ama alụ ihe eji egwu mmiri, na-alụ jacuzzi, na-alụ ncha, na-alụkwa moto. Agụgidere m akwụkwọ kụchaa secondary school, kwụsị jebe boy pụtakwa. Mgbe chọwakwa akara aka m, mana ife nchọpụtara ihe na-eme m ji enweta ego ife m lụrụ n'aka m, ife na-enye m ego. Ihe ndị oyibo na-akpọ create something. Ọ nọ ka ebido moto a from ihe ndị oyibo na-akpọ from scratch. Mana apart from engine, ife niile gbasara moto a bụ aka, ọ na-aka m aka eji mee. And ihe yuzu ife anyị fụrụ between ihe niile nke ndị ọcha bụ moto a bụ ya. Moto a na Lagos ka m lụrụ ya. Anyị from Lagos to East. Na-alahụ ụla, na-afụsi moto ma nke m afụbọ n'ụwa. Ịbịakwa teta jekwa m ihe a efukwa na ọ na-enyekwa gị ihe ahụ agwakwara na nlọ. Aṅụrị m na-enwe mfu na ndị mmadụ ala fụrụ ihe m na-eme n'anya. Mma alụsta ya ebe o buru ibu. Rukwuo nke ndị ọcha alụbọrọ na onwe nke nna afụfe alụbọrọ. Rukwuo nke ya mpụta sị na Igbo nwere ihe, Igbo nwere mmadụ.